Ndị be anyị, ekene m unu. Nke onye chiri ya zere. Ekpere m bụ na ọ ga-adịrị nwoke mma, dịkwazịrị nwaanyị na mma. Anyị ga na-eje eje, na-abata abata. Ngụ anyị ji eko agaghị aka anyị. Anyị ga-adị ka echi, maka na echi adịghị agwụ agwụ. Aka m bụkwa nwanne ụnụ nwaanyị, Oriakụ Uju Anyanwụ, onye nkụzi Igbo n'ilu akwụkwọ a bụ Mụta Asụsụ Igbo. Biko, ọ bụrụ na ị naghị esonyere m, gbanịa na-esonyere m. Ọ bụkwanụ mmadụ ka eji aka. Anyị ka nọkwa n'iru akwụkwọ a bụ Isi Akwụ Dara n'Ala. Ebe anyị kwụsịrị bụ oge ndị amị chọtara Ada lawara. Chike wee bakpu Ada n'ime ụlọ. Oge Chike bara n'ime ụlọ, Chike kpọrọ Ada oku, Ada za ya. Chike wee kpọọ ya, ya bịa nọrọ ala. Ada mere ntị ka ọ na ọ nụghị ihe Chike na-agwa ya. Chike wee were oke onu wee kpọọ ya Ada, sị ya ya bịa nọrọ ala. Kemgbe Chike na Ada si wee lụba di na nwunye, Ada atụbeghị Chike egwu mbụ na-abụghị ụbọchị ahụ. Ada wee bịa wee nọrọ ala. Chike wee jụọ ya, ọ bụ m na-anụ gị ka ọ bụ gị na-anụ m? Ada ekwughị okwu, kpudo ihu n'ala. Chike jụọ ya ọzọ, Ada, asị m gị, ọ bụ mụ na-anụ gị ka ọ bụ gị na-anụ m? Ada ekwughị okwu ọbụla. Chike wee jụọ ya, ndị amị a chọtara gị, kedu ndị ha bụ? Ọ na-eme m jụọ gị, ị sị m na ọ bụ ndị ahịa gị. Na ya chọrọ ịmata ihe ndị amị a zụrụ ya, ma ọ bụ ihe ọ zụrụ ndị amị a bịara n'ụlọ ya taa. Ada ekwughị okwu ọbụla. Ada ekpudo ihu n'ala. Chike jụkata ya, ọ gba nkịtị. Chike wee were ụra wee machie Ada anya anya abụọ. Ada wee tibe mkpu n'oke olu, na-ebe akwa, na-akpọ ndị mmadụ, ndị agbata obi, ka ha bịa nyere ya aka. Chike mere ka ọ nụrụ ụkwụ mmadụ, wee gaa dọrọ ụzọ gbachie, wee chigata azụ, wee na-akụ Ada ihe tinka kụrụ pan. Ada na-eti mkpu n'oke olu, na-asị ndị mmadụ bịa nyere ya aka, mana Chike enweghị anụghị ebe a kụrụ aka n'ụzọ, ma ya fọdụ na ya emepeghị ụzọ. Ebi na-epu ogwu n'arụ ka ụmụnna ya si ya ya epuzina ogwu n'arụ niile, ka ọ ga-abụ ahụnwụba ya, ka ha hụ ebe ha ga-ejide aka wee gwọba ya ọrịa. Mana ebi gbasịrị nkịtị puo ogwu n'arụ niile. Otu a ka ọ dị ebe Ada nọ. Akparamagwa Ada na-akpa mere na ndị agbata obi enweghị onye hụrụ ya n'anya ma ncha. O nweghị onye agbata obi gbatara oge ọ na-eti mkpu n'oke olu. Mgbe Chike tichara ya otu o si dị ya n'obi, Chike wee mepee ụzọ. Ada wee gbara ọsọ wee gbapụ ilo. Ka Ada gbapụziri ọsọ, Ada wee gwa Chike na ya ga-aga ịkpọrọ ya ndị amị. Chike wee sị ya na ya ga-akpọta ha ka nkwụ na nkwụ mekọọ. Ọ bụrụ na nkwụ na nkwụ mekọọ, hukọọ, igu na igu ehukọọ, igu na igu hukọọ, amarazie nke bụ nke ka ibe ya. Ndị be anyị, aga m akwụsị ebe a ka ya bụ ọhịa dị ka ọ bụ na enwe ama ya. Biko sonyekene ka anyị chọpụta ihe mere n'iru akwụkwọ a bụ Isi Akwụ Dara n'Ala. Aka m bụkwa nwanne ụnụ nwaanyị, Oriakụ Uju Anyanwụ, onye nkụzi Igbo n'iru akwụkwọ a bụ Mụta Asụsụ Igbo. Biko nwanne m, pịara m aka na share button, tụsara m ozi a ka ọ dị oge ọzọ. Ụbọchị nta ka anyị chụọ na owere nchi. Ndewonu, ka ọ mesịa.